Mmanụ ekene m ụnụ. Asị nka chi tata bụ afọ fọtara anyị ihe ọma. Dịgba asị na anyị ga-ebi, anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ. Onye chụba anyị ya daa. Asịrị m na anyị ga-azụ ka ahịa, anyị amana ka ahịa. Asị m ajọ mmadụ na-achụ anyị, ihe na-egbu ajọ mmadụ gbuo onye ọgụ. Ajọ mmụọ na-achụ anyị, ihe na-egbu ajọ mmụọ gbuo ajọ mmụọ ahụ. A sịrị ka anyị pụta ihe ka anyị dee ude ya gazie n'ọfọ. Ndị Igbo ekene m ụnụ, kene nwoke kene nwaanyị, ndị ọma na-ege m ntị n'ụtụtụ taa. Aka m bụkwa onye nke gị Ugochi tubelu na Oraifite. Abụ m nwa Adama, anyị na-akpọ arụ na Oraifite. Ihe m bịara ka m kọwaa n'ụbọchị taata bụ gbasalụ n'ọdịnala Igbo, bụ gbasalụ ịgbasa ozi ọdịnala Igbo dịka ị maara bụ n'ihe aka ọrụ m, to restore ọdịnala Igbo, maka na Igbo amaka. Adị m proud ịbụ onye Igbo. Na-abịa ụwa ọzọ mma abụkwa onye Igbo, adị agba anyị drọ. Mana o wutere m, ọ dị m mwute na ndị Igbo be anyị na-erigo ndị be anyị eri. Over 100 years ka ndị ụka ọbịa bịa rie anyị. Ihe nchọ ka nkọwa n'ụbọchị taata bụ family liberation, ya na sacrilege n'ọdịnala Igbo. Ndị mmadụ ndị eriri eri, ndị jere ụka ọbịa wee buru n'isi kpara n'abụ. Ụnụ amara na iji ma mmadụ ofu atụ dịka m kwuru na nna ala ka ịma atụ. Ịmara na ndị British colonized Nigeria, colonized India, ọ na ịmara. Ụnụ na-ebelieve a sị na righteousness exalt a nation, na sin is a reproach. Sin is a reproach, ọkwa eziokwu, maka ndị na-adịghị ekwu otu akwụkwọ nwa si na ole nke ọ dị n'akwụkwọ nsọ. Mana ekwuona na nkụzi n'oge gara aga kwuo na akwụkwọ akwụkwọ nsọ karịrị akarị. Okpukpere ọbụla nwere akwụkwọ nsọ ha, and onwere nke ga-apụta na-ekele m na the spirit and the order. Ichi nkụzi ọbụla nwere eziokwu dị na ya. Then ihe m na-achọ ịkọwazi bụ na ihe gbasara nkụzi a bụ na ụfọdụ ndị mmadụ bụ ndị eriri eri. Ndị India colonize ha by the same British colonizer anyị, mana ha nwere their natural language bụ Hindi. Ha retain okpukpere ha, mana anyị bụ ndị Igbo ndị eriri eri. Anyị na-aghọta ndị ụka ọbịa were asụsụ anyị tụfuo n'ajọ ọhịa. Onye na-asụsụ Igbo a na-ene ya anya n'oyi azụ akwa. Enwere ike in the next 100 years ma si enwezina ndị ma asụ Igbo, ma wezụga na anyị bụ ndị ọdịnala chibere ọnwụ na anyị ga na-agbasa ozi ọdịnala Igbo for the total destruction of ọdịnala Igbo. Then anyị were okpukpere anyị tụfuo wee nabata okpukpere ndị ụka ọbịa, were amamihe anyị ndị Igbo eji azụmahịa na nka na ụzụ wee malụ, anyị wee tụfuo, wee sụgbalụ everything, wee were anyị na-eme efichara ike. Enough is enough. Ndị Igbo eriri eri. Ọkwa ndị mmadụ ndị ụka ọbịa na nghọta e nyere gị anya atapịara gị, i wee wee bịa na-emebi ihe dị na be nna gị. Mgbe Jizọs, ka m were Jizọs anyị ji ama atụ, ka m were maa atụ, maka na a na-eji ihe mmadụ maara wee na-amaghị atụ ihe ọ na-amaghị. O nwenugo mgbe e sipụtara na Jizọs gara na ebe e nwere deities, n'ihe eji echekwa obodo na omenala ndị Juu. Ịnụnụgo ya na ntị? Ka ọ na ịmara na okpukpe ndị Juu na ha nwere deities up to today. Ha nwegasịrị ihe obodo ji chekwado obodo. Onwenugo mgbe ị nụrụ na nkọwa niile anwa akọwara na akwụkwọ nsọ ahụ, ma nke etinyere eti ma nke ewepụrụ ewepụ ndị n'ime. Mana ọ bụrụ nke ka m bịara ikwu maka ya taa. Ka nwere ebe a gwara ụnụ ji eme ya. Ndị Igbo eriri eri. Ndị eriri wee je gwa ụnụ sị ụnụ gị bịa je emebisi ihe dị na be nna gị, na ihe kpatara na ịdị aga n'ihu ugwu ihe
dị na be ngwuru be nna gị iwee kwelụ eriri eri nwanne. Nke bụ eziokwu na o nwere ihe ọbụla ndị nna nna anyị ha debere na ngwuru bụ maka ndọchigha azụ ụmụ ha. O nwere ihe niile edebere na ngwuru maka ọdịmma ụmụ ha ha nwa na onwe ha na generation unborn. O nwere nke bụ ka e ga-emegide mmadụ. Ọdụ ọmụmụ edebere chi na-enye aka na-ayọta nwa na ngwuru, ka agba na-anọ ka ọnụmọnụ ihe eji echekwa ngwuru. Onye nwere ihe ọjọọ bịa o metara ya bụrụ ka ankọ ebe a ankọrọ ndị ichie ndị nna nna anyị ebe a na-anọ wee na-enye ha ihe na-ere etota ha. Etu ndị ụka si wee enwe November 1 asị na ọ na-eme mmemme All Saints. Then ndị ọdịnala nwere nke ha gbaa ori, ndị ụka nwụ nke anyị ka ha mụrụ. Etu a ka ọ dịkwa na-abịakwara wee dọtuo anyanwụ na eze enu ebe ọ ya bachi communicate the sun. Mana oyiwe onye ụka erie ya erie, anyị ejesi na ekwucha okwu odude dị asọ na achịcha nwa abụrụgo onye nwa kụwa bụrụ onye nwa esekpuo rie ndị onye na-ebe unu na-eje ekpere ya ekpere. Anyanwụ na eze enu ebe a dọturu anyanwụ, so that if you want to talk, communicate the mother the nature, maka the sun is the energizer. Eje ebe ahụ ka ọ dịrị gị nso. Ka agwụ ebe a anchored the anchorage of the Holy Spirit, chịkọta ihe niile gbasara ihe ị ga-ebi ndụ ibi n'ụwa. Ndị niile abụ ndị anjelu nke Chukwu, ndị na-alụ Chukwu na mmadụ ọrụ. Iwe je kpọta ofu ofeke o wee bịa na be nna gị na-efekasị. Ka m gwazie ihe ọ na-amara iji gwa na eriri eri. Ka m gwa gị mgbe ọbụla onye ọbụla sị na ya bụ reverend ihe ọ sụkwa ya bụrụ bifo ọ bịa ọrụ ezinụlọ na be gị, ma ọ na ọ na-abịa na ụmụnna. O nwere ofu ụmụnna eriri eri, ụfọdụ obodo eriri eri. Ha je kpọta ofu onye a na-egbutusi ụkwụ ụdara ebe e mere ọdụ ọmụmụ, na-egbutusi ụkwụ ọjị, na-egbutusi nke a na-egbutusi nke a. Ndị obodo niile a je egbutusi ya, je kpọta ndị otu reverend bịa gbutusia ya ka ha fa ọkwa ụmụnna ụlọ abụrụgo paradise na ọkwa ndị nwere ego ejugo ebe niile ndị eriri eri. Ịhụ na ama na ihe onye a na-eme ọ bịa weta akwụkwọ wee je nyecha village head so ụnụ saịnụ akwụkwọ na ụnụ kwadoro ka ọ bịa nyere ụnụ aka wee mebisia ihe dị na be ụnụ. Ụnụ asaịnụ akwụkwọ bifo ha abịa. Ịma ihe ọ pụtara? Olu ụbọchị a ọ bụrụ onwe n'ebe mmụọ nọ, si mmụọ na ọkwa ụnụ bụ ndị obodo ndị nwe mmụọ dị etu a n'ụnụ kpọrọ ya si ya ka ọ bịa nyere ụnụ aka. Ime ihe ọ na-eme ihe ahụ onwe ka ọ na-agbụrụ ruo na mmụọ ọ naruo were ose ọjị were akwadochacha onwe si o metara bụrụ na ihe ya mara ama ama ya ọ bụrụ onwe ya. Echikwa obinye na famili ndị ọzọ jekwa na-alụkwa ofu ọrụ nrụsọ ahụ, mana ọ bụrụgo onwe na mmụọ apịwazi etara ma apị ya bikos na ụnụ ọ kpara nkwa ahụhụ si ngwere bịara ya ọrụ ọnụ nwa nọ n'ụlọ. Oke nọ n'ụlọ gwara oke nọ n'afịa na azụ dị na ngịga. Ụnụ ndị nọ n'ụlọ ji akpọ ya si abịa ka ọ bịa nyere ụnụ aka ga-ebupụ ihe ọ wee bịa rụọ ọrụ ụnụ gorie nara ụnụ ego ọ biznes ya ka ọ bịa. Mana ọnụ nwa bụ ndị mkpọrọ ya bụ ndị ya ata ahụfụ ya. Na-ajụzi ndị niile anwa ji kpọtọ ndị ọrụ ezinụlọ. Ụfọdụ alụgo ugboro na-abụ, ụfọdụ alụ mechaga ihe na-eme nke na-eme ha kpọtakwa ndị ọzọ kpọtakwa ndị ọzọ kpọta. O nwere ndị ya asị na ha spendgo 300 400 500,000 a na-arụ ọrụ ezinụlọ. Ihe na-eme na aka na-ebe ndị eriri eri. Obodo ụfọdụ ụmụnna ụfọdụ je mechakwa ihe niile na ndị eriri eri. Ka unu mechaziri paradise ọ dịbago na be ụnụ, agbagogo jip na be ụnụ, ndị eriri eri. Ụmụ ihe niile abụ ihe eji echekwa ngwuru. Ọ bụrụ na ịbụgo onye ga-enye aka sọpọtụ ụdị ihe a ebe mee ọtọ n'ọdị etu a na be nna gị, nwanne chighataba ebe ị karị ndụ. Chighataba ka ị nwee mkpụchapụ, ka awụchaa gị, ka ị yọọ mgbaghara na ihe imere n'imere out of mistake, out of ignorant, ka ị nwere onwe ya. Ọnụ ka nwatakịrị pụta anụ wee je were nna ya kparịa nna ya, kpọọ ya okongwu okoman. Nna ya na-eri n'ude. Nwatakịrị ahụ ya sị na ya gwa dị okoman okwu anyhow, maka na okoman gbara ya nkịtị o wee dị ya ka ọ nago free. Nwanna chigata azụ ka imezie ihe mebiri emebi.
ọ bụkwa nne ya pụtara na famili gị bụ famili ndị Doubting Thomases na ụnụ ama enwe ike izukọta n'ọha wee mezie ihe niile ụnụ kpachara anya wee mebie n'igwe. Nwanne bịa gburu onwe gị. O nwere ka anyị ndị na-arụ ọrụ si eme ya, arụ ọrụ igburu onwe gị fọm ntaramahụhụ ahụ ndị nna ahụ metara. Ụfọdụ nwekwara ike ịbụ na mgbe e mere ihe ndị na-etu a n'obodo na be gị ma na ngwurube nna gị na ịka pere mpe na ịkagba ya minor of which na ihe ọbụla i kwuru mgbe ahụ will not count, will never count. Ọ na-etoliteji na-anụ na o nwere mgbe nwa akpọtara ndị nwa ebe ma emebisi ihe dị na ngwuru. O nwere ka anyị si eme ya, igburu onwe gị. So ka ntaramahụhụ a ghara ide emetụ gị, nwanne gburu onwe gị, maka na ihe mara anyị amaghị, mana o nwere ka esi eme. Anyị na-akpọ ya ịrụ ọrụ agbụrụ m. Igburu onwe gị ka i wee pụtakwa ihe, ka i wee debe ude. Ana m achọ ịgwa gị na ndị Gboo dochara ụmụ ihe ndị ahụ maka nchekwa. Ndị Gboo na-eme dewere ya maka nchekwa ezinụlọ, maka ihe ikwena ka mmadụ ghọrịa gị. Ọ bụrụ na iti gị aka na ya ma ọ na-emebi famili gị, emebi gị bịa. Ọ bụrụ na asị grupu na ụlọ ahịa edozitewu ya asị grupu dudu na ka nwere ndị akarịrị eri, gị nwa na onwe gị onye nke tatagoro n'ụla ịbịa gburu onwe gị. Nwanne ka ihe wee gabara gị nke ọma. Unu ekwezina ka erie unu. Ndị Igbo nji eme ọnụ. Inekwa anya na skrin ị ga na-afụ my WhatsApp nọmba. Nwa ajụjụ ma ọ bụ ihe na-agbagwoju gị anya, ị bịa jụọ m. Ọ ngwa ihe ị chọrọ ka akọwa ka anyị kụzie n'ọdịnala Igbo, ịbịa sọjesti ya ka anyị mee ya ka ọ pụta ihe, ka ụmụnne anyị ndị ọzọ wee were ya mụrụ ihe. Inekwa anya na ka ị na-ahụ vidiyo, like ya vidiyo, share ya among the friends. Otu ị ga-esi wee na-agbasa ọdịnala Igbo. Then subscribe to our YouTube channels so that ka ị nwee ike na-enweta our daily teachings on ọdịnala Igbo. Igbo makanụ, anyị ga-ebi. Igbo ga-akwụrụkwa, maka na anyị ewe oke mba. Dewonu.